Generosity. Generosity does not depend on the size of our pockets, but on the size of our hearts. The widow of Zarephath gave to the prophet Elijah, not because she had much, but because she cared much. Her faith and generosity opened the door to God's abundant blessings. May God give us hearts that are willing to share, even when we have little, trusting that He will provide for all our needs. Amen. La generosidad no depende del tamaño de nuestros bolsillos, sino de la grandeza de nuestros corazones. La viuda de Sarepta dio a la profeta Elías, no porque tuviera mucho, sino porque le importaba mucho. Su fe y generosidad abrieron la puerta a las abundantes bendiciones de Dios. Que Dios conceda corazones dispuestos a compartir, aun cuando tengamos poco, confiando en que Él proveerá todo lo que necesitamos. Amen. Nye m abụghị n'akpa ka ọ na-esi, kama ọ bụ ihe na-esi n'obi. Nwaanyị ahụ di ya nwụrụ nke Zarefat nyere onye amụma Elaịja aka, ọ bụghị n'ihi na o nwere karịa, kama ọ bụ n'ihi na o nwere nnukwu obi ịhụnanya na obi nlekọta. Okwukwe ya na mmesapụ aka ya meghere ya ụzọ ngọzi Chukwu. Ka Chineke nye anyị obi onyinye, ọbụladị mgbe anyị nwere obere ihe. Ka anyị tụkwasị obi na Chukwu ga-enye anyị ihe na-akpa anyị. Amen. Dios te bendiga. Chineke gọzie gị. God bless you. Amen.